Mmiri ozuzo, ị pụghị izo ma ala amaghị. Ị bụ ojeozi Chineke. Ị naghị ekwo ekworo. Ị na-ezoro ndị ọma na ndị ọjọọ. Mmiri ozuzo, ihe niile na-eku ume na-echere gị maka ndụ ọhụrụ. Anụmanụ dị iche iche na-enwe obi ụtọ. Mmadụ niile na-elekwasa gị anya maka ihe oriri ọhụrụ dị iche iche. Mmiri ozuzo, mma gị karịrị njọ gị. N'agbanyeghị na ọtụtụ ndị mmadụ na-achịrị obi n'aka na ọbịbịa gị, n'ihi na ebe obibi ha na-aghọ ọdọ mmiri Mesaịda. Mmiri ozuzo, mbuze si n'aka gị abịa. Ọtụtụ ebe na-ejupụta n'atịtị na apịtị. Mmadụ na ụgbọala ejupụta okporo ụzọ. Ma ọ bụrụ na ị bịaghị n'oge gị, ọtụtụ anụ ọhịa na-anwụ. Nrịanrịa na-efe efe na-esi n'ikuku ezuru ndị mmadụ. Agụụ na-apịakwa ndị mmadụ ụtarị. Olisa bi n'igwe, daalụ maka mmiri ozuzo. Biko pịara m aka tụsara m ozi a ka ndị ọzọ nwee ike ịnụ ya. Ndewo, ka o mesịa.